Hello, my name is Dorothy Akelu. In today's video, I'll bring to you okwu ntabi. Okwu ntabi is tongue twisters. Yeah, tongue twisters. These are those words that you have them repeatedly in a sentence or in a discourse, and they make you seem to bite your tongue. All right, so today we are going to see okwu ntabi in Igbo language. In today's okwu ntabi, I'll bring to you the word aqua or the word aqua because this word has different meanings. Okay, we're going to see four of them, four different meanings of this aqua, and four different pronunciations. So we have in the opuntabire, we have nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara akwa n'elu akwa. Alright, so let me say it the way we say it. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara akwa n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara akwa n'elu akwa. Alright, I'll be slow this time around for your sake. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara akwa n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara akwa n'elu akwa. The game there is that I want you to be able to distinguish, okay, the four different meanings where they appear. All right, so for the last time for your sake, nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara akwa n'elu akwa. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara akwa n'elu akwa. All right, let's see these words and their different meanings, okay? So we have the first word there is aqua, aqua, clothes, as you can see, aqua. And the second word is aqua, cry, aqua. And then we have aqua, egg, aqua, egg. We have ikwa aqua, that's the verb, ikwa aqua, to sew clothes. You can see her okwara aqua. We have aqua, aqua, which is bed. All right, we have aqua, bed. So let's see aqua, clothes, aqua, cry, aqua, egg, aqua, bed. All right, so that's ikwa aqua, the verb ikwa aqua, to sew clothes. Okwara aqua, she sewed clothes. So that's when you hear nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara, the clothes that she sewed. All right? The tailor is crying because her fowl laid egg on the clothes she sewed, which is on the bed. Nwaanyị na-akwa akwa na-akwa akwa na ọkụkọ ya yiri akwa n'elu akwa ọ kwara akwa n'elu akwa. All right, so that's it for today. Thank you so much. Daalụ, imeela. See you next time on another edition of Learn Igbo with Dora.